I want you to take out your time and carefully watch this video. Before you watch the second video, because I'm going to play 2 videos for you, I want you to first of all take your time, gente, listen to our father, Colonel Joe Achuzia. Ka ịfụ ndụmọdụ ọ na-enye ndị Igbo. Ikirisi ya bụ video, agosi m video onye Fulani, ka ịfụ ife onye Fulani ekwu gbasara ndị Igbo. Gee ntị ka ịnụ ife ọ na-ekwu bụ Colonel Joe Achuzia. Ọlụche ndị Igbo n'iru. Aka gbara onye bụ ọsọ enough. Anyị nọ ahịa ka ọ dịrị ndị Igbo mma, ka ya ghara egbusi na ndị Igbo. Anyị fụ na onye bụ agenda ndị Fulani. Mana ahịa agwụ, ndị Igbo elo nọ ebe a ka ya bụ ọlụ jede. Anyị bụ ndị dị ndụ maka imirikiti na n'ime ya bụ ahịa. Anyị bụ ndị dị ndụ ka ọ dị ime kishọn ụmụ anyị echefuru, maka ọ dị izi nchepụ. Ị na-anya today, a na-ekwu okwu, ịghọta na ụfọdụ aghọtara ọdụ ife a na-ekwu maka ya bụ ahịa. So ka anyị ala echefu na